Ndekeni Ajeni Otofini Osamar Nekene. I'm here to tell our people something very important concerning some of the quarrels that we are having in Igbo land between we Igbos. And I would like to say this in Igbo language. Ndị nke dịka ka ndị Anambra na ndị Ebonyi si eje online ka m kwupụta ka onye ọbụla mara na ọ bụ na anyị bịa na-ekwuzi okwu Igbo unity ka Igbo bụrụ ofu, anyị ama na-ekwu some of the errors na-enye Igbo disunity. We are expected to be saying those things that are dividing us. Anything where they divide Igbos, we go to talk am for here so that our people will be learning from it. Now, ndị Ebonyi na Anambra na-enwe nsogbu. Give the major reason. Ndị Anambra si na most of the ajife na-emesi na Anambra State dịka oshi ife ndị a na ndị na-emekere ya bụ ife bụ ndị Ebonyi State. Wajide onye oshi ntụ ya, onye beke bụ ọsịnọ bụ onye Ebonyi. Wajide onye oshi onye Ebonyi. Ọ dịzịrị ka na nwancha bụ nọ ndị Ebonyi. So maka ya bụ ifezi onye Ebonyi ọ bụ na clean person ka ọ bụ ọ dị ma ajọ ife ọ chọtazịa ụnọ. So many people na Anambra bịazọ wasịwa anyị amanye ya ụnọ ịbụ onye Ebonyi State. One day there's so many of them ụnọ. So ife jọgbu nwa o ife na anyị na-ekwusi na ọ bụrụ na ịbụ onye nuanị and na ndị ụkwanị ka ụkwanị si wee dịwọ na ndị nchawa na-ejide asị ndị ochi n'ebe ọ na nwancha bụsị ndị nuanị wama na-enyezi ndị nuanị ụnọ ka wabili as tenant. Wama na-enyewe makwa kasị ndị nuanị wadịọkwa mma na mmadụ wajọkwa njọ. Wama na-enyewe ụnọ ka wabili ndị mmadụ ga na-ezeli iwe. Ọ bụrụ na ịbụ onye Abia State kịta adị ndị ochi wee jidesi n'Enugu State 60 to 70% of them na nsị na wabụ ndị Abia State. Gị ka ijọ ka wa na-akpọ ndị Abia waga na-ezeli unu. Wama na-enye unu ụlọ ma na-asị ndị Abia adịghịkwa mma wezuo ochi weme nke ife ndị a na-ebutesi ọgba ya na Igbo ọ bịazịasa ga-ebido ndị Abia Steeti bịa wa na-anụ ndị Enugu Steeti ọgụ ka ndị Ebonyi Steeti na ndị Anambra si anụ ọgụ. Ọ bụ ife ndị a ka a ga na-ekwu n'ala Igbo. Anyị ncha bụ ndị Igbo mana anyị amalịsịga na anyị nwesi steeti anyị na-agọvan ndị steeti ya gọva steeti wee mana anyị ncha bụ ndị Igbo. So imagine na ịbịa from any region of Igbo land ịnọ na another region na-enye onwe ya ọgọ n'ahụ na-ezeli okwu na-ezeli nsogbu manye na abịa m n'ebe nke ka nchọ ego ka mbi ndụ dị mma wepụ aka na ajọ ife. Ọ bụrụ na ka Anioma si wee dị kịta na ndị ncha na-ezusi oshi n'ebe nke na nwancha bụsị ndị Anambra steeti anyị ama na-enye ndị Anambra ụnọ for rent ma ọ bịa asịwa na ụnọ adịghị ụnọ ga-adị mfe asịwa na ụnọ adịghị na amanye iwe maka wabụ ndị Anambra na nwa na-ezu oshi na nwa na-eme nke. Ka anyị na-agwa onwe anyị eziokwu ka anyị na-ewepụsị aka n'ife ga na-esite enyi afọ anyị. Ọ bụrụ na ị bụ onye ụkwụ anyị kịta ị bịa jee ịka zuo oshi ọ bụ ha so nwee ike inye ajọ afa ị na-enye ndị ụkwụ anyị ncha ajọ afa. Wajide na onye oshi n'ebe ọ bụrụ onye ụkwụ anyị nwa ma na-afụ ndị ụkwụ anyị asọ mara ọ ga-asị ndị ụkwụ anyị enyekwewe ụlọ wee zuo oshi wee mee nke maka nwaanyị ihe mebi afa ndị bụ unu dịzi mma na-achọ ụlọ wama nyewe ụlọ wa na-ezeli iwe. Anyị achọghị ife ndị a na Igbo. Ịbụrụ onye Igbo na-enye onwe nsọpụrụ wepụ aka na ajọ ife. Ọjọọ njọ na waji oshi malụ ụnụ, ọjọọ njọ na waweli kidnapping malụ ụnụ, ọjọọ njọ na waweli kọtụ malụ ụnụ. Ọ bụrụ na okwu kọtụ na-ada n'ebe kịta ọ bịa sị na ndị ncha na-eme kọtụ n'ebe n'ọkwa ndị Enuanị o a ga-esi from Anioma steeti bịa na Enugu steeti na-eme kọtụ ndị ncha wee jidesi ebe ọ na-eme kọtụ ndị Anioma kawa bụ gị ga-emewa ga-eji na-enye ndị Anioma ụnọ kawa biri nwama na-enyewe eji ọmpost na-asị ka ọ bụ ndị Ebonyi steeti na-ezu oshi. Mba, adịma eblemu any region of Igbo land. Geenụ ntị ife na-ekwu bụ any part of Igbo land si wee bịa. Ọ bụrụ na unu na-akpa aja agwa na another region of Igbo land waga na-eblemu your region unu ka ụwa ncha ga na-eblemu na-asị na unu adịghị mma unu njọ ọsọrọkwa ya bụrụ na anyị ncha bụ ndị Igbo waga na-eblemu unu waga na-ezere unu na-ewepụrụ unu ahụ maka ọ ga-asị mba ndị adịghị mma. Ka nsi wee adresị ndị Ebonyi ka nsi adresị ndị Anambra ka nsi adresị ndị
anioma ka si address ndị Abia State all states in Igbo land. Ibulu onye Imo State je Anambra State, respect yourself. Zeluke wepụ aka na ajọ ife. Ibulu onye Abia State ije Imo State, respect you onwe yi. Wepụ aka na ajọ ife. Ife ọbụla ịma na ọ ga-emebi afọ anyị. Kwasị na nwa ajọ njọ na bewa adịghị mma. Nwa dị mma ya bụ na bewa dị mma. If they know your region as peace-loving people, to do business with you, to coexist with you, go dey sweet them. Waka na eweta one name. Mana ibulu onye ajọ ife waka na ezeli. Waka na akpọ ya ajafa. Waka na akpọ region iyi na agwa na region na adịghị mma. Ịma na one day unu bịakwara isi region eme ajọ ife caution na o mebi afa unu. Biko ka Igbo bụrụ ofu. Ịmara na Igbo onye Ebonyi State. Be of good behavior ebe ọ bụla ifu onwe yi. Na-adụ ụmụ nwanne ya ọdụ wee mebizi afa unu. Ife ọ bụla unu mee na another region, unu bụ ndị entire Ebonyi State ka waga na-akpọ na aja afa. Ịbụ onye Abia State na ịnọ na another Igbo region na respect onwe yi, wepụ aka na ajọ ife. Maka anything ime, your region will face the insults and the calling of names. Ịbụrụ onye anioma were uche wepụ aka na ajọ ife ka anioma were ezigbo afa. Ịbụrụ onye Imo State mee the same thing. Ịbụrụ onye Enugu State mee the same thing. Wepụ aka na ajọ ife. Igbo bụ ofu, ishi agwara.